echichi nwere certificate egwu ọdịnala ọdịnala bisi mmiri abada nwere ndị ọ na-ekwesị onye opinye m onunu Onyeoma Tochukwu Nnamani Nwaeze abatagonu onugbolonu mu malum nnụnụ Chukwu bi n'ọzara ndị mosi na abụ ọ dị igbo ọ bụrụ feki obi eze ka nsi wepụtazi n'elu ọgaranya basịla ego mazi ekenya na ụmụ ogbenye ọgaranya basịla ego gbakwa nkenya n'ọrụ obodo gbakwa nkenya na ụmụnne o wee chibezie echichi ọbịalụgbala obodo ọlụọma o tinyere ọkụ ala ụzọ anyị agbanye ife adịgo o wee chibezie echichi egwu ndị chile echichi mmiri na-ezoro ọra nnukwu mmọnwụ aha egwu ndị chile echichi egwu ndị chile echichi nụ egwu ndị chile echichi Onyeoma Tochukwu Nwaeze abatago egwu ndị chile echichi haba egwu ndị chile echichi onye kpọrọ mmiri na-ezoro ọra o nwere ọ na-alụrụ abọba ya oge o buru ụzọ alụna nwere ọrụ ị na-alụrụ obodo akụrụ na amala onye gbara ya n'elu mmiri na-ezoro ọra mmiri na-ezoro ọra ọka o buru ụzọ ogbu ya bụ eke eze kingdom ga nnabata n'ụdị local gọọmenti Enugu steeti ọ nwere onye nchekwubere debe onye ga na-ekwu president Nigeria community na Turkey ya ga na-ekwu adreesị ndị eke Ancient Kingdom signboard ndị okwu ya bụ maka na-eyi mmadụ bụ na-afịa azụ onye ka na-ekwu maka ya the president Nigeria community Turkey ezigbo mmadụ adịrọ fecha Prince Piano 1 mmiri na-ezoro ọra 1 ọka okpuru ụzọ 1 ezi nwa na Turkey money making machine mmiri ọma na-ezosa obodo na-ezosa ụmụ ogbenye
bụkwazị ụmụ nwanne ya Prince Imabo, the CEO D&D Bosphorus Hotel and Suites Limited, Chief Executive Officer Instill Doors Nigeria Limited, Afasa Business Concern Nigeria Limited, Onyeoma Tochukwu, the Chief Executive Officer, Afasa Group of Companies and Logistics Company Limited, Istanbul, Turkey. Ezinwasi Oguyagweke Autonomous Community in Udi Local Government Area, Enugu State, Nigeria. Oya Dele Nnamani. Guinness Bodozi Aguye, Nwanyoma, Lolo, Sehe, Obo, Asinezi Ogoliku, Onyeoma Tochukwu jiwe gosisi anyị ekenezi n'ọkala Dennis Jesse Mabo asina mugo na yugo no chano esi kwada ije agala no ada n'elu kwano Defne Jennifer Adese Mabo Ụmụọma na nna m lotelu ọ gadịlu niile mmanụ egwu ndị chile echichi odogwu basili ego bakenya na ụmụ ogbenye owechibezi echichi ọkpa nke oji enyela obodo aka owebido chibe echichi haba onye nji mmanụ okwu ya wee ka Ancient Kingdom Egwu ndị chile echichi egwu ndị chile echichi Egwu ndị chile echichi egwu ndị nwere ego Egwu ndị chile echichi egwu ndị nne m ọgọ n'obodo anyị Egwu ndị chile echichi osibuke n'ezigbo nne ya utu dike nwụlodogwu nwugo na-eyi ugo n'ọcha Chifosmond Mabo Onyeoma Deni ọzọ nke ọzọ na-adụ onye nweghị Chief Osmond Mabo ọzọ nke ọzọ na-adụ one of Eke Ancient Kingdom ọzọ kwangu nje ọzọ mmadụ karịa igwe nnukwu ọzọ na anyị kenere inu odogwu mụtalụ Chief Prince Ifrem Magbo ọzọ mmiri na-ezoro one of Obi Agụ Eke Ancient Kingdom nwoke bi eluigwe ọka oburu ụzọ izizi igwe ebube ndị Naịjirịa niile na Turkey odogwu mmiri ọma na-ezoro ọra onye eji eje mba anyị na-ekene na-ekenesi ike ọga imela Onyeoma Tochukwu na ndị egwu ka ije kwu ezi ọyịma mmiri na-ezoro ọra si m kene ezinne lọla ezinna ife ọnwụ na-eme n'ụwa jọka lọla ezinne nwụrụ ozugbo n'ọma late Mrs.
gị nọdụ mmanụ ụmụ iletele ọsị nwoke na-ezi nwanne ya n'osubili ojialati agwọ ọrịa nwanne ya isi nwoke na-eyo ọ bụ onye Magbos Festus ọzọ nwanne dị ike ojialati agwọ ọrịa aka na-eke ego nwanne ọya adịla na mmanụ Obinna onye nna sobili the British man isobili odogwu na Portugal abatazi anụ onye ọma chizi odogwu na Portugal onye ọcha nwe n'ụlọ bịa ndị be ma bụ onye ọcha Turkey onye ka na-ebuzi Kinsile odogwu na Turkey onye ọcha nwere n'ụlọ ọya adịla na mmanụ Onyeoma Tochukwu Nnamani Nwaeze ezianụnụ osili nwa papa ene na-enwe ite ọgbanyụ ọkụ nke izizi n'Igbola Tochukwu Haridon Sobili onye ego Tochukwu Haridon onye ego nke izizi na Nigeria n'ezianụnụ the luckiest last born onye ka na-ekwu maka Abumchukwu the luckiest last born in planet Earth eze mmono Ogechi Biafumanya nọmadeni dị mma imama bụ Ogechi imama bụ Elimomo n'Osobili Ezumbikolobia nwa Nigeria Nechedo Nwachukwu na Gbọlọgụ Biafumanya Onyeoma deni dị mma nwafọ eze onye Chukwu na Gbọlọgụ nwa Nigeria Emeka etiti abatazianụ the general of dollar ọsa n'etiti nwa anyị bọba Adaeje mba gbakọtebe nne nọ Eluchukwu eze Adaeje mba n'ụwa niile ezigbo nwanyị obi ọcha ọya abalị onye ọma na mmiri na-ezoro ọra nwanne m si m kene maka na nwanne mmadụ abụrụ ya
Zamanogechi Chief Emmanuel Simabo Ose Zamanogechi one of Eke Ancient Kingdom Ose Zakajo for one Ose Zimwana Maka Oya Dele Mano Ose Madu Nibia di Banama Onyeoma Biafumanya Chibobi no Mabo Onyeoma Tochukwu Keneli Negwoma Chief Obi Nnamabo also Madu Nibia di Banama one of Obiagweke Ancient Kingdom Ife Chukwubulu Obiagweke Oyibo manager D&D Prosperous Hotel Nigeria Oya Dele Nnamani Kanje kenebeze ndị Igbo jibidinu ndị a ije mọnụ aha egwu ndị chile echichi anyị ekenezianụ His Royal Highness Ọkpala Robert Isobelemu Igwe Chimeleze 1 na Fati Turkey CEO King's Barbing and Hairdressing Salon Turkey Ezinwasi Obionu Village Ibuku wepụtazianụ Kenenu mezi bodozi aki Lolo Nono Chika Ọkpara AKA Osodie Mark Oya Banu Onowa Kuku Onyeoma Biafumanya Onye ga negwu maka Chief Paul Johnson Okoronta Onowa one of Fati Istanbul Turkey Managing Director Piero Rose Furniture Odogusi Nwaeze Nkume Community Njaba Local Government Imo State ezigbo dozi akwa ego Honorable Lady Epecho Okolonta Nne na Chinuso Unuso Bilinu Nzokwu dịrị oge inyi Onyeoma Biafumanya Okenze Uru one of Ugbele Delta South Imo State Onye ka nne-ekwu maka ya High Chief Ambassador Okenze Okwudili Ogi Amadio House one of Imo State Obilidike Akala one of Mbise Oyibo Managing Director Season City Hotel Owerri and Abuja Director JP Lux Logistics Nigeria Limited Onyeoma Ọbụghị Igwe Okenze Agri Farm Nigeria Limited Iso na ndị Chichichi anyị akpọbazianụ Omerọra one of Agabi Kingdom ife ji abụọ ọgaranya emekanụ Chief Onyekachi Okereke CEO
ọchịa omere ọra n'etiti ngwọ onye ime ihe ọma na asụsụ n'obi ọ bụ onye Chief David Obinna Udegbu onye ọma si etiti ngwọ Enugu steeti wepụtara Speaker General Nigeria Community also the mayor of Enugu State and Ogun State Diaspora Turkey Ogaranya 1 na Ngwo Omeruoha 1 etiti Ngwo onye ime ihe ọma na-atụ ụtọ ọ ya abalị ya ezigbo mmadụ ọzọ mmiri na-ezoro ọra ọ sị m kene kene ọ bụ onye akwadalụ nwa nwanụ na agụrụ onye ọma dị niile ezi nwa na Turkey si m kene yi ọ bụ onye President Anambra State Association na Turkey Honorable Obi Wisdom Anosi Akwadalụ nwa nwanụ na agụrụ CEO Winobis Logistic Company Turkey Isobili John Ezaka onye ọma Sobili ọzọ ojiji jerichi onye nweghị n'onwe n'ife anyị kenenu John Ezaka ọzọ ojiji jerichi enyi kwa ụzọ 1 na-eke kedu maka Chukwudi Okomu Orimili 1 model Ebube Chukwu ụzọ 1 na-eke model bulu dị chenji ọgaranya unu sobili ọzọ mmiri n'ozoro si m kele unu na nkunu mela maka anyị ekenezianụ Ambassador Chief Johnny Ezigbo Light and Eze 1 of Mmiri ịnọkwa ọgaranya Chief Paul Agbo oke nwa n'Enugu onye ọma dị niile Chief Paul Agbo oke nwa n'Enugu steeti eze ndị Igbo na Turkey gburugburu Chairman Observer International Nigeria Limited President General Amechi Okwunano onye ọmade n'ịdị mma n'isogide ndị chiri echichi egwu ndị chiri echichi nụ nwata kpọchako so n'ọgaranya lie ife ma ndị na-akpọrọ afụ na-ewe n'iwenu na mmadụ erika asị m nke onye tinye zeruzianụ ọka obulu ụzọ 1 na-eke ọgaranya mmadụ ọchịrị ọzụọ ọrụ ụlọ ka iji eme ọgụ ọzọ mmiri na-ezere ọra mmụọ n'ime kemeshi onye ọma ga-agbanyere na Chukwu fụrụ n'anya n'elu ọgaranya basịrị ego gbazie nkenya na ụmụ ogbenye ọgaranya basịrị ego gbakwa nkenya n'ọrụ obodo gbakwa nkenya na ụmụnne o wee chibezie echichi
obodo ọlụọma o tinyere ọkụ ala ụzọ anyị akpọnye ife adịgo o wee chibezie echichi egwu ndị chile echichi mmiri na-ezoro ọra nnukwu mmọnwụ aha egwu ndị chile echichi egwu ndị chile echichi nụ egwu ndị chile echichi Onyeoma Tochukwu Nwaeze abatagonu